Igbo bụ Igbo ekene na m n'ụwa na-asụ unu nke onye chiri ya zere unu ụmụnne m aka m bụkwa akụ nwa okwu nwa ọzọ bụla na-apụ n'eri abụ nkọrọ ụmụnne m na-ene onyonyo a na ọ na-eme a na-ekwu ochie ọzọ a na-eme anyị na ndị Mbaka asụ na paras ka na-eje maka na ekwere ebu nwanne anyị nwoke bụ mebisi bụ kọmanda na-egbe wee kwere n'iwu ya na o nwere ife nwa mmanụ mere na-aga aje na palas ka anyị na-eje na n'anya nwere onye obi dị mma ọbadụ very hot now ife na-ekwu nwanne m ka ịgwa ọba afa gị afa m bụ Freestyle na ọgọmegwu na Igbo former chairman ọkụ na ụmụaka village unu. Okay sir, anyị chọpụtara na enwe nnukwute fracas tata ndị a na-akpọ Ebuka na-achụ kọmanda ọba yutu ọsọ ọgbabata na kwọtawo maka ọgụ obobo bụ chairman ya bụ kwọta ichesa nye onye ọzọ n'aka ka ife inwe ike ịgwa anyị ya bụ ife a anyị fụ na-eme tata ka ife inwe ịgwa anyị maka ya ife mfụ bụ na enwere ezigbo nchekwa n'obodo a anọ m n'iru be m tupu ndị Ebuka a wee chụrụ mbebisi abụ kọmanda ndị ọba yut wee chụbata na be ebele Chukwu ọramadike na irube m so ndị a bido opunuo faya na-agba egbe na ha na-achụsasị mmadụ small time pa kpụrụ mbebisi akpụpụta na-etinye ife na-ajụgasị ụmụ ajụ na-asị ya confess na ọ bụrụ na ọ confess ufe mee ya ife so mebisi a na-asịma na o nwekwo nke ya mma ka na-etinye ife so mụnwa na-enenefa small time pa driver ofu n'ime fa bịakwute m jụba m ma moto a nsị a na-ama moto a ma jụọ m ma onye nwe nsị a na kọmanda ọba yut kwasị m kọmanda ọba yut na-ahabọ ndị ori wee sị a na-ahabọ ndị ori na-ebe ezi ma buru moto va nke ọzọ sị ọba agụzi na m ajụ kwangwa ka vapụ maọbụ eburu moto wee pụọ bịaba na palasị a mgbe nsogbu kwafa bịaba na palasị igwe a ọ bụrụ na palasị igwe be anyị ka fa nọ so nọ ife mfụ na ọkụ na ụmụ ọgarịta daalụ. Okay sir, daalụ ka afọ m ọzọkwa afa m bụ ọga-egbu na m Freestyle Igbo former chairman ọkụ na ụmụ ọgarị ọba. Okay sir, daalụ nne na okwu anyị kwunyere anyị daalụ nne nwanne m anyị kelere gị ka ịgbagoro ọba afa gị afa m bụ masị ọramadike president commander ọkpụ na youth welfare onye ji ọba general amalụ. Okay sir, ihe a na-eme anyị nwee ike ịkọwatụla anyị ma ọ bilifu anyị bikos na anyị mere nchọpụta na ọkpụno ebe ị bụ kọmanda ka ihe a bido mebe enwe ife nwere ike ịkọwarụ ndị ọba otu ebe ibe si mee ife a mere mụ na kọmanda ọba general nọ anyị wee napụta ebe anyị anyị nwe patrol ka ụmụ ọgarị anyị wee napụta ka anyị jebeze na ụmụ ọgarị ebe anyị patrol wepụta akwụkwọ ndị Ebuka ka anyị nwee kwurụba ugwu ka anyị paakị ya ka ọ nọta mentina ka nọ na mentina ndị arịtuo nnọọ ekwekwa ka open fire tutum na gbara ya egbe mebisa onye duto onye gbara egbe ntụ a ịmara ife oche n'obi mebisa onye aje moto agbagide m Naịjirịa ndị esoji anyị wee ruo be m dọdọ apaka moto ka anyị pụta ndị adresị kwa anyị gbaba egbe na be m tutum mebisa m na-agbawa ebido ọmụ na-agbazite egbe agụ mụọ mma aja naba ejide kọmanda ọba yutu asịga akpọ na kidnapa stil ndị ori onwere ife na-eboforo ya ife na-agba ya egbe emete m imo anyị chọzi ndị Ebuka biko ụmụnne anyị biko akwụkwọ m okwu na platfọmụ anyị chọzi ndị Ebuka biko ka anyị jiri ụtụ chebe ewu dị oji efe ochichi na afọ ewu dị oji biko na anyị chọzi ndị Ebuka ọ bara weta kidnapa mụ ife na obodo adịrọ mma aba na-agbagbu onwe nke anyị jụ esa na-agba abụna anyị nwe patrol today ọ bụ na-agbagbo tu kọmanda agbagbo nke jeneral agbagbo nke ọbụla ọrụzinụ ndị ọba ọrụzinụ biko tinyekwu ọnụ anyị achaghị nchukwu anyị ọnụ anyị achaghị ndị Ebuka biko eji enye ntafe sekuriti amaka na mabụ sekuriti anyị nọkwa m ọrụ biko ebe a na-ajụ ese onye ego ka nwa na-achụ biko nụ daalụ anyị kenere amarịcha nnukwu okwu anyị kwu daalụ niile daalụ ebe kọmanda